ọnwa 13 mebere otu afọ ndị Igbo. Ọnwa 13 na-emebe otu afọ n'ala Igbo. Ọnwa mbụ from 1st January to 28th January. Ọnwa abụọ January 29th to February 25th. Nke atọ ọnwa Ifeke, February 26th to March 24th. Ọnwa anọ March 25th to April 21st. April 22 to May 19. Ọnwa Ifejiọkụ, May 28th to June 16. Ọnwa Alọmchi, June 17 to July 14. Ọnwa ịlọ mmụọ, July 15th to August 11. Ọnwa ana, August 12th to September 8th. Ọnwa okike, 9th September to 6th October. Ọnwa ajan, 7th October to November 3rd. 7th October to November 3rd. Nke 11. Ọnwa ede ajan. Ọnwa ede ajan, November 4th to December 1st. The 13th one. Ọnwa ụzọ alụsị, December 2nd to December 29th. Ịgbakọ ụbọchị one ndị a niile, ọ ya afọ mkpụrụ ụbọchị na-abụ ka o wee chịkọọ ọnụ na 365 days. Ụbọchị ngafega, December 30th. Ụbọchị nkwado maka afọ ọfụ, December 31st. Ịgbakọzitizie mgbakwunye a na-abụ ọ ya ga-enye ya chịkọzi ụbọchị nya bịa ya chịkọzi mkpụrụ ụbọchị niile nwere n'Igbo bụrụ mkpụrụ ụbọchị 365, ya bụ 365 days.